Mr. Alvin on this one, yo. Odogwu nwoke. Kedu ife nwoke na-achọ n'ụwa? Ọ bụrụ ego, ọ bụrụ ọgụ na mgba. Maka na o nwere ego, ọ bụrụ n'insult. And o nwere ka ọ dị yo. Mana ọ kpata ego ọzaba afa nna ya. Achọba ndị ji nkụ n'obodo esolugbo afa ya. Ọ pụta n'ọgbakọ ụmụnna nsogbu niile ana. Ikwu na ibe na-egoli na nwoke ebuteghị ike. Odogwu nwoke pụta n'ọgbakọ ụwa lele. Maka na onye ụjọ adịrị aza ebube dike. Mberede nyiri dike, mberede keji ama dike. If you show your working skills aba ọhama dike. Maka na ihe nwoke ji abụ nwoke erike. Nwoke ga-aga aga ezigbo nwoke ga-agbasi ike. Ọkọchị udu mmiri ekpere ya bụ ka o bute ike. Jaa nwoke ike maka na ụwa bụ ụwa nwoke. Odogwu nwoke pụta n'ọgbakọ ụwa lele. Na-efe n'isi na-amacha maka ibu dike. Dimkpa agụ nwa asị m na ibu dike.